so na nwunye dị ma ọmụọ nwa ọ bụrụ na nne na nwa ọ bụrụ na ha na-aba dịcha ndụ ọ ha ncha niile ọ ya bụ nke ọbụla emere eso bụrụ ụkwara ụka ya na ha ya aka wee kwanye ọ dị mma ndị Igbo unu fụ na ọ sị na ya bụ nwafọ Igbo bụrụkwa ụkọchukwu nke osebụrụ ụwa mana ife Igbo na-adị ya mma nyanwa bụ ode akwụkwọ ndị otu egwu Igbo na Naịjirịa n'ụwa gbagburugburu asụsụ Igbo abụghị naanị ife gbasara ndị Igbo etu anyị si ifu ya kịta maka na anyị na-akụziri ha ife ọkpụ Igbo dị iche iche omenala Igbo dị iche iche esikwa n'etu a wee mata ihe ha kwesịrị ịmanụ wee nwee aṅụrị na ha na-agụ ya. Anyị wee kpọọ unu anyị okwu akpụ n'ọnụ ugbu a bụ ịkwalite asụsụ na omenala Igbo. Ọtụtụ ndị na-asị na asụsụ Igbo na-anwụ anwụ mana ụfọdụ anyị gba mbọ ọtụtụ ndị na-agba ịkwalite asụsụ na omenala Igbo. Ka anyị werekwa oge ha wee chetara ndị mahadum a na ọkwa n'ala Igbo gaba na o nwekwara na ihe eji mara ndị Igbo ma ejiji ma asụsụ ma ihe niile ka ha nye aka ka anyị chetara ha na ha bụ ndị Igbo ka ha wee na-asụkwa Igbo otu esi asụ ya nyekwa aka n'ịkwalite asụsụ na omenala Igbo. Ya tatawa ụbọchị anyị kpọrọ ndị niile nọ na mahadum anyị nọ n'Igbariam ha abịagojuo ebe a nọọ ka ha bịa anyị mere ule anyị akpọkwa ha ọtụtụ okwu dịgasị iche iche na-abụ ume ga-eme ka ha ghọta n'ezie na uru dị n'asụsụ Igbo. Ya nwe isi ka m hapụ na ebe ga-anọ gaa nọrọ ebe osodi eme ga-anọ. Obi dị efe mkpolu na ọbụrụ okwu ebe onye anọ n'olugodo ana. Ọ dị mma, aga m akwụzi ọtọ, aga m anọ ọdụ. Obi dị ị ga-ahụ ụtọ. Sụwadro gọvanọ sọ gị mee ife mma bụ aga m agwụ na ife mkpolu na ebe a na ife na-eme akaligo. Ahụ dị ya kemgbe nnụnụ na abụọ ofufe na-emu nsogbu n'ụlọ Igwe, kedu ife ọ bụkwa? ị na-ajụ m ife ọgwụ ya ọrụ ọbụla agwara gị ya marọ ife nwoke nụrụ nwaanyị abụọ chọrọ kemgbe nnụnụ ụlọ n'ụlọ nke nwa abụọ ahụ dị ya enwere ike inye m nwa nwoke. Igwe mechie ọnụ ị nwere ike inye m nwa nwoke ihe i nyere m abụrụ ụmụ. Igwe ị na-ekwu na ndị ụmụ abụrụ ọsọ na-ekwu imechi ọnụ nke nwa bụ obi dị ya kemgbe m nụrụ gị efe ịmụ ịnọ na-enye m so ụmụ nwaanyị nwụọ na o nwere onye ọ bụ nye ya n'ochi obi eze. Gịnị ị chọrọ ka mme gịnị nghọta onye ezi ọchịchị anọ n'ezinụlọ fa abịa rochi ọcha nnọ ka m gwa ụlọ ifu ya eme enyere m ụlọ abụọ otu afọ
otu afọ gacha ọbụna anụrụ m akwa nwa nwoke n'ụlọ a unu abụọ ya mifunu mere onwe unu maka na o doro m anya ife mmemme ọdụ ụwa anụ na mma anụta nwunye nke tọrọ na nwunye nke atọ ya abịa bụ na achọrọ ihe m nwa nwoke unu alụ ife kwuru unu alụrụ ya enyere m unu otu afọ waje aka m gị mma amụ m chacha ịmụ ajọ nwa Igwe ụgba n'onye ọzọ. Igwe si na ya nyere m ofu afọ. Na m wee mụtali ya nwa nwoke. Ka ọ bụkwa na m amụta ahụ m buru ngwongwo m n'aka. Members of Anambra State University. Igwe ngalaba nta akụkọ Igwe na mascom n'elu ndị otu. Echichi ka anyị na-akwado ichi. Biko ọ dị ngalaba abụọ na-eme mmemme ịkwalite omenala Igbo. Ndị anyị na nkata kịta bụ ndị abechedi. Mgbe tere aka anyị ga-agazide na nke ndị Upper South. Mgbe sị na anyị ga-amalite ichi echichi. Chọrọ ije ọkpa wee jee Ọnịcha, isi adịkwa gị mma. Okorobịa chọrọ ije ọkpa wee jee Aba, isi adịkwa gị mma. Ị chọrọ ije ọkpa wee jee Ọnịcha, isi adịkwa gị mma. Okorobịa chọrọ ije ọkpa wee jee Aba, isi adịkwa gị mma. Ị chọrọ ije ọkpa wee jee Ọnịcha, isi adịkwa gị mma. Agụ mama, onye isi anyị na-atụsi oke. Agụ mama, okorobịa onye isi ụlọ na-atụsi oke. Agụ mama, onye isi anyị na-atụsi oke. Agụ mama, okorobịa onye isi ụlọ na-atụsi oke. Agụ mama, onye isi anyị na-atụsi oke. Agụ mama.
asịrị onye bụ ndị otu nzuzo ugbu a na-etinye gị n'isi taa ịbụrụgo onye tozu etozu n'ime mahadum a bido taa gaba ị gaa na-agbazi okwu bido taa gaba ị gaa na-abụzi onye agara enyo enyo bido taa gaba ị ga na-ekwuzi okwu dịka onye chizuru echizu bido taa gaba abụ ihe ọjọọ niile ị na-eme na mahadum a ikpuru okwu mmemme a mee ihe ị maa na ị bụrụ nwoke na ihe metere n'isi gị okpu a anaghị etinye gị n'isi ọba gị n'isi na eke iburu na-aga na eke iburu na-aga n'orie iburu na-aga na nkwọ iburu na-aga na afọ ụkwụ agaghị akpọ gị ụkwụ ọja agaghị akpọ gị ihe ọ bụla mmadụ ga-echere gị agaghị enweta gị mana ị ga-abụ onye ga-akwụkwọ aka gị ọtọ mana iburu okwu a baa n'ebe kwesịrị imi okpu a ga-emegide gị taa ka ị na-ekwu okwu a ịmabụrụ eziokwu a baa ihe a na-akpọ nke ebe ụmụ nwaanyị na-anọ ịmabụzi okwu mmemme a wee baa n'ebe ụmụ nwaanyị na-anọ n'abalị ịmabụzi okwu mmemme a wee jere ebe a na-eri nri ime nke a n'isi gị ime ọmakwụ na gị n'isi ọmakwụ nne gị n'isi sọsọ gị ka ọ ga-akụ n'isi mgbe i mere nke a atamafọ ga-adịrị ise ka eji amata etozu etozuru dịka ndị na-ekwu okwu a bụ ndị igwe obodo na lokal gọọmenti n'ime mahadum anyị ga-ewenye ya elu ndị ọbụla wenye ya elu na mbụ okwe eji eche ndị tozuru etozu etinye gị n'isi na mahadum ịma na itozugo ihe na-aba na ọfịs bụ isi ị ga-abụ etozu etozu ị ga na-ekwu ka mmụọ na-ekwu ka mmadụ ị ga na-afụ na ifite na-afụ na mana ị gaghị elekere mmadụ okwu ahụ ọfọ ka a na-ebunye gị ị ga-eji na-ekwu eziokwu dịka onye Igbo mana ị nwere okwu a mee mpụ na ahụ okwu a ga-emegide gị na mpọ megide gị na-eke megide gị na anyị etinye okwu a n'isi na-eke anyị etinye gị n'isi n'orie anyị etinye gị n'isi na afọ anyị etinye gị n'isi na nkwọ